So how do you say these in Igbo language? Mr. Mazi, Mazi, Mrs. Oriako, Oriako, or you can call it Odozi Ako, Odozi Ako. Miss Nwada, Nwada. Ọmụmaatụ, Mr. Okeke, Maazị Okeke, Mrs. Okeke, Oriakụ Okeke, Miss Okeke, Nwada Okeke, Mr. Okonkwo, Maazị Okonkwo, Mrs. Okonkwo, Oriakụ Okonkwo, Miss Okonkwo, Nwada Okonkwo. My name is Miss Amarachi. Aha m bụ Nwada Amarachi. Gị nwakwanu, what is your name? Let me see us in the comment section. Got it?